ọha na eze na-ege ntị ihe ọma mere ọnụ ọ nọrịkwa mma ọ na-ele anya ọ ga-ahụ ihe mbụ n'isi e nwere echi anyị gara otu mmemme nwoke na-ajụ ajụjụ si ndị Igbo ele ihe a na-akpọ ụkpa ya jụọ sị ngịrị ka a na-akpọ ụkpa ndị Igbo na-ele aba anya enwede ya kọtala ihe ọwụ ọ ihe nsị ka mbịa m kọwala ọnụ taa mma ndewo ọ ihe nsị ka mbịa m kọwala ọnụ taa ihe ụkpawo ome ihe na-akpụ ihe ewu ụkpa ndị Igbo enwere ndị Igbo na-akpọ ya abụọ mana ndị nwe ya na ndị na-eji ya arụ ọrụ ndị na-ebu ibu ma ihe ọwụ ihe na-akpọ ụkpa gị bịa n'ala Igbo asị gị na mmanụ bụ ego na ụkpa o pụtara na onye ahụ nwere ezigbo ego na-eshi ushi ego na-akwụ ahụ asị gị na mmadụ na o bu amamihe na ụkpa ọ pụtara na onye ha amamihe ya zuru oke ma maa ụma asị gị na mmadụ na o bu njọ na ụkpa hei onye ahụ jọrọ ihe asị ajụlụ asị gị na mmanụ nọ n'iberibe ya na o jiri otu ụkpa ọ pụtara na iberibe ya chukwu ekedi ya ọwụ ihe ka na-akpọ ụkpa ụfọdụ ndị Igbo na-akpọ ya abụọ mmanụ ole n'ime ọnụ ma ihe na-akpọ ihe ndị a mmanụ ole n'ime ọnụ na-ebuli ahụ ihe n'isi ngwa ọwụ ihe nsọ ka mbịa m kọwala ọnụ keta cheta na aha ya ụkpa asị gị buru njọ na ụkpa ijụrụ ihe asa ajụrụ asị gị na mmanụ bụ abụọ na ụkpa bụ mma na ụkpa onye ahụ mara ihe a na-akpọ mma dịka anyị nwa asị gị na mmanụ bụ ego na ụkpa onye ahụ ide bụ ego ngwa jishi na ike a ga-ahụ na mgbe ọdọ o nọ jishi Wana kuka ineme